Ndibo, United Kingdom and Ireland invites you to the first ever Igbo UK and Ireland National Iriji Festival. Ekwekwa ma gba ọgbakọ ndị Igbo na United Kingdom na mba Ireland na akpọ Igbo niile oku n'ebe dị iche iche na nnukwu mmemme iri ji aha ji ọkụ bụ ejirimara Igbo bụrụkwa oke mmemme jikọtara Igbo ọnụ eji ekele Chukwu Okike. This epoch-making National New Yam Festival will hold in Liverpool on Saturday, August 25th, 2018. Venue is Jubilee Sports Bank, Jubilee Drive, Liverpool, L7 8SJ. Time is 12 p.m. till late. There'll be colourful cultural displays and exhibitions, as well as the Igbo Nation salutatory messages. There'll also be representations by Igbo community associations from Newcastle, Aberdeen, Leeds, Yorkshire, Manchester, Birmingham, Leicester, Milton Keynes, Coventry, Nottingham, Edinburgh, Bedford, Dublin, Glasgow, London, Sussex, Essex, Swindon, Luton, High Wycombe, and of course, the host of the city, Liverpool, amongst others. Nwanne m ekwela ka akọrọ gị akọrọ, hapụ ihe ọbụla ị na-eme, kpọrọ ezinụlọ gị, ndị enyi na ndị ọgọ, wụchaa na mba Liverpool n'ụbọchị Saturday 25th August 2018. Ebe a ga-anọ mee ya bụ mmemme bụ na Jubilee Sports Bank, Jubilee Drive, Liverpool, L7 8SJ. Igwe mmadụ ga-awụchakwa na nnukwu mmemme iri ji ozuru Igbo UK nakwa mba Ireland. Mmadụ dịka Prọfesọ Charles Soludo, Chief Willie Madabuchukwuobianọ, Governor of Anambra State, Chief Dr. Ojo Kano, Chief Dr. Ifeanyi Oba, Chief Emeka Mama, Ifesinachi Motors, Maazị Donald Igweegbu, Chairman of the Day, Chief Nneanwodo na ndị ọhaneze nakwa ndị ọzọ gbara ọkpụrụkpụ ga-anọ ebe ahụ n'ụbọchị ahụ. Otu dị iche iche na mba Britain na Ireland ga-egosikwa egwu ha n'ụbọchị ahụ. This event is unique and does not happen every year. It's Ndibo, UK and Ireland's own very cultural World Cup held once every 4 years. For participation and sponsorship details, contact Mrs. Njideka Nadiri Ojugu, Secretary of National Iriji Committee, on 07405415 Mrs. Elizabeth Nwang, Assistant Secretary of Obako, on 0746 4615 835, or Chief Ike Nice Mwokoro Chinemere, Chairman of National Iriji Mobilization and Marketing, 0781 7796 032, or alternatively go to the Obako website, which is www.obakondibo.com. Igbo bụ Igbo, orugokwanụ n'omume. Agha kara aka adịghị eri nwa ngwọrọ. Oge eruola mgbe anyị ga-eji egosi omenala Igbo. Ochie dibịa chụaja dịka o were nye ndị mmụọ n'aka. Ọgbakọ ndị Igbo UK na Ireland bụ nzukọ jikọtara Igbo niile. Nwanne ọ ga-adịkwa kpọkpọ. Ndị tinyere aka n'ọkwa bụ Chief Anthony Okwukogu, okwu agwara nwata, Chairman National Iriji Committee 2018, Chief Angus Chukwuemeka, Chairman ọgbakọ ndị Igbo UK na Ireland. Olugonu na omume, olugokwanụ na omume.